Welcome back to my class. We have Igbo language. Our topic today says difference between number 1, Omenala, that is culture. Number 2, Odinala, and number 3, Odibendi. Ndewo nụ maka isonyere anyị. N'ihe ọmụ anyị nke taa, anyị ga-eleba anya n'ihe dị iche. Nke mbụ na omenala, ya bụ culture n'asụsụ oyibo, people's way of life. Ya na nke bụ ọdịnala, tradition, nakwa nke ịtọ ya bụ ọdịbendi. Netụfiri mgbe ọbụla mgbe ka anyị gbapụ ya ọsọ. Nke mbụ bụ na omenala, abịa n'oyibo akpọ ya culture, people's way of life. Otu ndị mmadụ si ebi ndụ ha. Ọ gụnyere otu ha si ekwu okwu, ya bụ their language, asụ ha na-asụ. Ọ dị n'omenala. Otu ha si esi nri, their own style of food. Otu ha si ewu ụlọ obibi ha, okpukperechi ha, otu ha si eyi akwa, nakwa ọtụtụ ihe ndị ọzọ. Ọ ya ka a na-akpọ culture, people's way of life. Abịa n'Igbo bụrụ omenala, a si anụ alụmdi na nwunye ha. Ihe niile a bụ ihe jikọrọ ọnụ, akpọ ya omenala. Nke ịbụọ ya bụ ọdịnala, ya bụ tradition. Ọdịnala gụnyere ihe dị adị n'obodo. Nke mbụ gụnyere alụmdi na nwunye, maka ihe a bụ ihe dị adị tupu amụọ gị, nwata tote otokwuru. O so n'ọdịnala. Ini ozu bụ ọdịnala. Ike ekpe sokwa na ọdịnala. Ya bụ, ọ bụrụ na onye okenye emewe agadi, ihe ọbụla bụ ihe nweta ya, akụnụba ya onwe, ọ ga-abịa keere ya ụmụ ya otu o kwesịrị isi kee ya oge ọ ka dị ndụ, otu n'otu. O sokwa na ọdịnala. Ụfọdụ na-aghọtahie ọdịnala chere ọ bụ ịgọ mmụọ. Ọdịnala abụghị ịgọ mmụọ, mana ịgọ mmụọ sokwa n'ime n'ala, maka na ọ bụ ihe dị adị. Ịgọ mmụọ abụghị so ya bụ ọdịnala. Enwe ọtụtụ ihe ọzọ gụnyere ọdịnala dịka anyị gụpụtara ebe a. Nke mbụ, ike ekpe, ya bụ ikere ụmụ gị akụnụba gị ma ọ bụrụ na ịrụgo okenye, jiri aka gị kere ha otu o kwesịrị. Nke ọzọ bụ alụmdi na nwunye. Ihe a bụ ihe dị adị tupu amụọ gị, ọ bụghị gị dewere ya. Nke ịtọ bụ ili ozu. Onye ọbụla nwụrụ a ga-eni ya eni, ma ọ bụrụ ndị na-enyi enyi, maka na e nwere ọtụtụ mba ndị ụfọdụ bụ onye ha nwụọ, ha eweta ite apụrụ apụ, nke nwa oyibo na-akpọ earthen pot or clay pot. Ha eweta ya, ha sụọ onye ahụ ọkụ oge onye ahụ nwụrụ, ha ekporo ntụ ya wunye n'ime ite ahụ, gaa wunye na gịnị, gaa tụfuo n'ime mmiri. Enwe mba na-eme otu ahụ. Ihe anyị na-akọwa bụ na omenala dị iche n'ebe ọdịnala dị. Ọ bụ omenala ka eji eme ọdịnala. Ihe ịmatụ, ọ bụrụ na mmadụ achọ ịnụ alụmdi na nwunye, etu esi anụ nwaanyị n'obodo ahụ, a ga-abịa jikọọ aka ọnụ kwado ihe ọbụla otu ndị obodo ahụ si anụ nwaanyị, nsi eme omenala ha n'ịnụ nwaanyị ha. Ewere ya bịa mee alụmdi na nwunye ahụ, mbụ ihe dị adị mba ọdịnala. Ya ka m ji sị gị na eji omenala eme ọdịnala. Ọdịnala abụghị ịgọ mmụọ. Abịakwa maọbụ ihe dịka inyi ozu bụ ihe dị adị na onye nwụrụ na a ga-eni ya, ma ọ bụ ndị na-eni eni. Ịgọ mmụọ abụghị omenala. Ịgọ mmụọ bụ sokwa na ọdịnala. Ị ga-ahụ obodo ụfọdụ, nwata tote asị na mbara ezi dị otu a, na ọ bụ ha bụ ndị na-agụ afa. Ụfọdụ ezinụlọ bụ ndị ọ dị n'aka ịgọ ụfọdụ mmụọ na be ha maọbụ na ngwuru be ha. Onye nke a gọcha, ome agadi ya nwụọ, n'ezinụlọ ahụ kwa ịhụkwa onye ọzọkwa ga-ebinikwa nọchikwa ọnọdụ ahụ. Ya nka na-ekwu na ọdịnala ọ dị adị, mana ọ bụ omenala ka eji eme ọdịnala, maka na o nwere usoro ihe a ga na-eme wee na-akwado ọdịnala ahụ. Ọdịnala
abụghị ịgọ mmụọ. Ọtụtụ ihe bụ ihe dị n'ime ọdịnala dịka anyị kwuru, ma inyi ozu, ma ịnụ nwaanyị, ma ike ekpe, ya nakwa ịgọ mmụọ na ọtụtụ ihe ọzọ sokwa n'ime ọdịnala. Nke ikpeazụ ya bụ ọdịbendi. Dịka aha ya si kwuo, ọdịbendi. Ọdịbendi pụtara abịa n'ala Igbo, eziokwu na Igbo bụ ofu, mana o nwere ihe mpaghara ala Igbo nke a ga na-eme ndị nke ọzọ agaghị ama anya ya, maka na ọ dịghị obe ha. Ihe dịka ite nkwụ. Abịa n'ala Igbo, enwe ọtụtụ mba ama ama ndị na-ete nkwụ, ndị na-etete nkwụ ọfụma. Anyị na-anụ ya n'akụkọ, asị gị gaa Mgbo, ndị Mgbo na ha na-ete nkwụ ọfụma. Ite nkwụ bụ ihe ji mara ndị obodo ahụ maọbụ Enugu steeti, na ha na-enwe mmanya dị mma. Abịakwa na ihe dịka ịkpụ ite, o nwere mba na-akpọ ịshago, eji ịkpụ ite mara ha, ha na-akpụ ya ọfụma. Ọtụtụ mba n'ala Igbo na-aga obodo a mkpọrọ aha ịshago, na-aga egote ite akpụrụ akpụ, dịka nke jikwa eshi nnu a na-akpọ njagba, dịka ite eji echu mmiri n'oge gboo. Ugbu a kwa ma nke eji awụnye aja emepụta mmiri nnu. Ihe ji mara mba, ọ ya bụ ọdịbendi. Ọtụtụ obodo dị iche iche n'ala Igbo nwekwara ihe ji mara ha, ihe dị be ha eji mara ha. Abịa dịka ishi nnu, mgbe ndị ọ dị be ha imepụta nnu, ha weta mmiri nnu, ha eshie ya, mee ya ọghọọ nnu, eji ya na-eri nri. Abịa na Ebonyi steeti, o nwere obodo a na-akpọ Ugwuru, ha nwere nnukwu mmiri nnu ha ji eshipụta nnu, nke jikwa zụọ ọtụtụ mmadụ n'oge agha mgbe gboo. Obodo ọzọkwa dị na okpuru ọchịchị Ọhanaeze dịka Ọkpọsị, obodo ọzọcha na Ebonyi steeti, ndị nwekwa mmiri nnu a eji ya mara ha, ya ka eji baa ha salt of the nation. Ọ ya bụ ọdịbendi eji mara mba. Adịkwa n'okpuru Ọhanaeze, e nwekwara mba bụ ịkpụ ute ji edina. Ha bụ aka ọrụ ha, ha kpachaa ya ọ na-ama. Ị agaghị ekwu, maka na ilebe anya ihe ọbụla akụrụngwa niile ejikwa akpa ute ahụ, ọkwa n'obodo ha ka ọ dị, ka ọ na-ekwukwa, ya ka ejikwa ya ọdịbendi. Ihe a na-akwapụta bụ ọdịiche dị n'omenala, ọdịnala ya na ọdịbendi. Abịa na be anyị bụ onwe ndị aka ọrụ ha bụ ize mmiri na mbara ezi ha, anaghị aga ya ekwu. Onye zochaa mmiri, onye ahụ ka mee agadi ya nwụọ. N'ezinụlọ ahụ kwa ịhụkwa onye ọzọkwa ihe a ga-adọka bịa manye, onye ahụ na-ezokwa mmiri. Ọsọkwa ya bụrụ obere nwa, ọ ga na-emekwa ya titi rukwa mgbe ọ kakwara nka, rutukwa onye ọzọ ma ọ bụrụ na ọ nọghọzi. N'ọdịbendi bụ ndị ama n'ihe a bụ aka ọrụ ha, dịka ndị na-akpụ ite. Anyị kpọrọ ịshago, ihe ọbụla eji akpụ ite ọ dị na be ha, ọ dị adị. Ngwanụ, ị nwere ajụjụ jụọ anyị. Chetakwa na ọ bụ gị na Rejoice Chinwendu TV na-enwe ọmụmụ ihe n'oge ugbu a. Ngwanụ ka emesienụ ka ọ dị n'oge ọzọ.